Ekeọmanụ nwa ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite, onye mgbasa ozi ọdịnala Igbo. A sị ka chi taa bụ eke ketara anyị ihe ọma, wee na-akpọku mmụọ niile na-anara oke na eke ka ha nara oke na ọjị na aja niile a ga-achụ n'elu ụwa gbaa gburugburu ụbọchị taa. A sị bụ onye si na ihe anyị na-eme ya ga-enwe isi, si were isi onye a tinye ka o nwee isi. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya nkwa ise oberegbu anyị ga-egbu onwe ya. Agaziere ụmụ Igbo. Ihe nji maka ya bịa n'ụbọchị taa bụ ka nkụzie gbasalụ ihe na-eme na ọtụtụ ngwuru dị iche iche and ihe nwere ike ime nụ. Onye batara anyị ji arụ ọrụ Agburum. Isiokwu n'ụbọchị taata bụ Agburum. Gịnị bụ ọrụ Agburum? Ọrụ Agburum bụ ọrụ anyị na-alụ anyị bụ ndị nwere ikikere nwa ọfụ eji arụ ọrụ ịnapụta mmadụ. Anyị bụ ndị nri, ụmụ Adama nri, anyị na-akpụ arụ. Dịka m si wee kwuo, onye ọ na-amabụ m ga-ama na mbụ onye Oraifite. Anyị bụ ndị uru dameji, anyị na-akpụ arụ na Oraifite. Ihe nji maka ya kọwa n'ụbọchị taata ka m kwuo maka Agburum. Gịnị bụ Agburum? Gịnị na-ebute mmadụ iji mee Agburum? Ofu ihe na ihe na-ebute ka m ma kọwa n'ụbọchị taa. Mgbe gburugburu mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọ bụrụ taa ka ọchụchụ dịbalụ. E nwere ọchụchụ dị iche iche. Ụfọdụ ndị nna nna anyị ha bụ ndị wụ otu nwa. Mgbe m na-agwa gị ha many years ago, hundreds of years ago. Mgbe a na-agwa gị ịma na enwere ndị uwe ojii mgbe ahụ. Ife a na-eme survival of the fittest. Ọtụtụ ndị nna nna anyị ha ngere wee jee kụọ mmụọ mgbe a, wee gwa mmụọ ihe ha ga na-emere mmụọ. Then ha na mmụọ nọ mgba ndụ na ha ga-echekwa ha n'ezinụlọ ha, na ha ga na-enye mmụọ nke a maọbụ nke ọzọ ofu ugboro ma ugboro ịtọ na-arọ. Mana mgbe ụmụ na-abịazi, ụfọdụ ụmụ enweghịzi interest maka ihe ndị ụka ọbịa mere anyị. Ụfọdụ a na-echukwazi mmụọ dị iche iche ndị nna nna ha kpọkuru na mgbe mkpa, o wee na-enye nsogbu. Ọtụtụ ezinụlọ alụkwana n'ọlụ ezinụlọ n'ụzọ dị iche iche, chenọ ihe a ga-arụta n'ọlụ ezinụlọ. Covenant is covenant. Ịghọtara ya? Ọ dị ka amakwa atụ ọzọ. Ana m alaiki iji ihe mmadụ maara wee na-amara ya atụ ihe ọ na-amara. O nwere ndị ha na-ekpe ekpere taa, ndị kweta n'okwukwe ndị ụka ọbịa. Ime ihe ha na-aza, ha na-ekwu na-asị Jizọs na ha na ezinụlọ ya ndụrụ ga ndụrụ niile ga-efe ya bụ Jizọs. Efere ihe ha na-ekwu. Etu a ka ndị nna nna anyị ha si wee kpọkọ ụmụ mmụọ, the entities of powers, wee kwa ha nkwa na ya na ezinụlọ ha ndụrụ ga ndụ ha ga-efe, ga-akwanyere ya ugwu, ga-edewe the covenant. Ka mmakwarụ ofu atụ. Esi m Ana-Edo. Anyị bụ ndị Ana-Edo ka na-anụ anyị na-azakarị edokwe, edoka. Ihe edo abụ maka na o nwere powerful deity enwere na Ana-Edo a na-akpọ edo nwaanyị ka ọ bụ. Then ndị ihe ọma dị iche iche melụ edo mere ihe ọma na-akpọ ya edoka maọbụ edokwe. So ọ ga egosi gị mgbe ochie a na-agwa gị ihe a, enwere ihe dịka ndị ụka ọbịa. So ndị mmadụ na-eji aka ụmụ mmụọ mgbe a maka nchekwa. Ọtụ ọzọ ka kịta ya mmadụ mee gị ihe je kpọọ ndị uwe ojii ma ọ jee lọkọt. Mgbe niile enwere ụmụ ihe ụmụ mmụọ na-ebi okwu. Enwere ka a na-achọ oke eleghị na slave trade je gbajere ụkwụ ụmụ mmụọ ma ọ dị ebute ụmụ mmụọ dịwe na be gị, ọsọ gbara ihe gbaa azụ. So mana ihe na-achọ ịkụwa bụ ị ga-echekwa ụmụ mmụọ dị na be nna gị. Mana ọtụtụ ngwuru emebisigo ihe
ụfọdụ je kpọta ofeke ọbịa na be nna ha na-efekasị mmiri na-efekasị nnu in the name of family liberation, wee na-emetọsị ihe ndị gboo mere. Nke bụ eziokwu na onwere ihe ndị gboo mere ebe ihe ọjọọ n'obi wee mee. Ihe niile ndị gboo mere maka ọdịmma na nchekwa ezinụlọ ya ndụrụga ndụ. So na the best thing to do is to locate arọ dị be nna gị, relocate okwukwu dị be nna gị, chukwu afa, na-enye ha nri ka ndụ wee dịrị gị. Maka onye nọ na ngwuru si na ị chọrọzi ọdụ ọmụmụ ma ọ akwari ọmụmụ, ọ na ịgbara na o nwere ihe dị na ngwuru ahụ kpatara ndị gboo ji wee debe ọdụ ọmụmụ ma ọ akwari ọmụmụ. O nwere ngwuru ya bụ a na-amụ nwa nwoke ọ na-anwụ, amụ nwa nwaanyị ọ nọrọ. Ụfọdụ ngwuru bụrụ ndị na-ekpochapụ ori ekpe, a na-eri ha ekpe. Nnukwu nna ha wee sị mba enọfiz enọfọ, nwoke ọ bụrụ ofu nwa o wee jee mee ọdụ ọmụmụ, kpọta entities of powers ọdụ ọmụmụ na ngwuru be nna ya. Ngwuru wee gwa ha amụọ nwa nwoke ewere oke ọkpa wejere ya, amụọ nwa nwaanyị nnukwu wejere. Mana kịta na-adịghị emezie, ụmụ ihe niile wee na-enye nsogbu. The best thing to do to restore those things back ka ngwuru ahụ wee kwụ n'ụkwụ ya na-abụ maka inwe ike sị ka ije bupụ ọdụ ọmụmụ dị be nna gị, mana marakwa na o nwere ihe na-eme eji wee weta ya ọdụ ọmụmụ, maka inwe ike ibupụcha ya mechakwa ọdụ ọmụmụ afịwa ahụ na ngwuru be nna gị. Ịghọtara ya? Mana o nwere ụfọdụ ngwuru ji ekpọta ndị ọlụ ekpere a na-efekasị nnu niile anyị na-eme na ihe niile ị na-eme, ihe ọ pụtara na ị na-akpọ ndị nna nna na ha wee ekwensu, na ha wee ajọ mmụọ. Therefore ya calling them names. Names ị na-akpọ ha na-ebutere mmadụ nsogbu, na-ebutere ndị mmadụ ụchụ dị iche iche. Ụfọdụ ndị mmadụ agbago nwa ha ụchụ maka n'ihi na ha ga-akpọtọ ndị ichie, kpọọ ndị nna nna aja afa. Ndị nna nna wee nọ na mwute, ọnụgwuru neta wee nọ na abụmọnụ. Then ụfọdụ ụkwanụ ndị metọrọ ihe mmetọ, na ha bịara were ụfọdụ na be nna ha jee suo ọkụ, ụfọdụ bụrụ ike nga nna be nna ha jee suo ọkụ. Ụmụ ihe niile awa ụtọ nọ ọ mmehie n'anya ndị ichie. Mgbe ihe niile imere ya na-ebute kọs, ọ na-ebute abụmọnụ to children. Ịma na obodo ndị Juu ha ka na-ekwu na ha bụ ụmụ Abraham, na-akpọkwu Chineke nke Shedrak, Mishak and Abednego, na-akpọ gods of their land, ancestors ka abịanyere ha aka. Mana anyị kene ka anyị bụ ndị Igbo mere ndị eriri eri, anyị wee swallow everything about ndị ụka ọbịa wee na-akpọtọ ndị nna nna ya sị na ha bụ ndị mmụọ ọjọọ, na ha bụ nka, na ha bụ nkọdụ, wee na-ebutere onwe anyị abụmọnụ. Na ọ bụrụ na ntụ ndị famili nọ n'ọkpọkọ ya taa, famili mere etu a abụmọnụ wee na-eso ha, wee na-ebute ha rise and fall, na-ebute ha n'ụdị anata, na-ebute ha mụọ nwa ọnwụọ, na-ebute nsogbu dị iche iche. Enwere ike izuo ka emee real family liberation n'ụdị ọdịnala by restore those things back, udo wee chia. Enwere ike nwee ndị mkwe na ndị ekwena. So ihe ị nwere ike ime ewu ịbịa mee Agburum. Anyị na-arụ ya, nwere ka anyị si arụ ya bụ ọlọbọ dibịa anyị na-arụ ya, mana o nwere dibịa na-agba afa alụsị ndị ma anya ya, abịa alụsị anya bụ ọlụ, ewee separate ya gị from family cause. Then gị nwa na onwe wee setụrụ ụmụ mmụọ entities of powers, ndị na-anaghị oke, wee gwa ha na abụmọnụ a dị na ngwuru be nna gị maka ihe emebiri gboo na ọma abụzi oke gị, ewee weziga gị na ya bụ abụmọnụ na-adakwasị ụmụnne gị ndị ọzọ. Maka ihe iji eme Agburum nke onwe gị ewu na-enwere ike achọ ka eme as family, enwee ndị kwe na ndị ekwere. So individually gburu onwe gị, igburuzi onwe gị na-awapụrụ ndị ichie ọjị, hazie ihe dị na ngwuru to your own limit. Ọ bụrụ ọzọ ka ị karịa the whole family at large. Maka ịchọwa ka ị convince the whole family at large, a ga-enwe ndị kwe na ndị ekwena. Mana emesịa ya agbụrụ ma ikwuru onwe gị, mmụọ akwụsị ịgbaghị ụta. Ndị ejuzi na ha ya eme nke ha gbasara ha, mana igburu gị onwe gị, awụcha gị na ụcha gị ka ite wụchapụ ụchụ ka febe wee na-abatara gị. Ọnya bụ Agburum. Ọ nọ ka ihe a ndị ụka sị na Jizọs otu onye nwa nwụrụ n'elu obe wee kwụọ ụgwọ mmehie wee gbapụta ndị nwa. Something like that. Ihe taa ka anyị na-eme n'ọdịnala, emecha iwe gburu onwe gị ka
ajọ omume na kọọsụ anyị metara ndị gboo metara ka ọ ghara ị na-eme gị affect. Enwekwa ajụjụ ị nwere ịjụ jụọ m. Akwụkwọ m Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa m achọta m na Facebook, send ya meseji na WhatsApp. Ihe ọbụla na-agbagharị n'ọdịnala Igbo, aka m enyere gị aka. Anyị na-agbakwa afa na-agba afa nke ọma. Kpọọ nọmba 08057837672 Ugochi tubelu Oraifite. Daalụ.